Orumiri neli mado yonwunyu anya. Aha. Ana mulo yinu. More light. Nke anyị na otu nunwe. Udo dịkwa. Dadlo. Ebe na-emezi. Kwefo. Onye wara nọgide n'ojele ka ya gbuo onwe ya. Onwe ihe mere ya. Uche gị rucha azụ. Option Chineke nyere n'ụwa agụgo. Ọ na-anọ kịta. Sọsọ na-agụ m ebe from kịta bụ. Kwọ ụdọ. Ya. Nke ọkwa kwọ ọdọ. Ndị nji ụgwọ ka nkọ. Ma ụgwọ garị, ma ụgwọ shuga. Ọ bụrụ na ezigbo ụgwọ kwe na-edi n'ọkụ. Mpịa ụgwọ na-ewe Chineke iwe. Ezo ka na sọsọ kwọ ụdọ. Woman, you are a failure. You are a failure. So you can never make it. All right. Ngabia. Bia. Muna moge. Ona ko bolo mi aka ona bolo mi e bele ko na meno. You be mumu. Nanya. Iwe bodo. Ekene mchukwu na emere olu no selling. Ọ ga-adụ izi. Iwele ụdọ. Ike anya. Họrọ m maka esi eke ụdọ. Nenekwa na ụdọ eneni yo. O sikwele ike. Ibe bụ ụdọ mpa m ji wee mee ikorobịa. Iwete. Họrọ m ị ga-amani ka esi eme. Ịmachie nye. Ike ozie isi ebe. Ịkwụti anya. Ị ga-ewesa ebe nke kedie n'elu. Ịghọta. Ọ bụ na amụrụ m ebe 12 nke ime anyasị ihe eme mgbe ndị mmadụ na-abachawo ịghọta aghala ịnụ mkpọtụ ya ịbịa mma adọbala ya obele oche m n'ọnụ ụzọ ịdọba ya ete wezere ụdọ kee n'elu ịkwụ onwe ya na-akwụ ya iwere akwa tie n'ọnụ ya aghala ịnụ mkpu ịghara ịdịstọbụ ndị na-alala ụla ịghọta mma ọkwa ndị ma ọba ka ị chọ mma ejekwula ebe na-enele ya anya Yes, onye gabetere ka emenye sharp ka ọ ga ịgbanye okwe ndị inwe nwoke ya anwa abụba akalịa jezikwa ụmụrụ ịnwụrụ ma ndị niile eji ụgwọ ịtagbulie agazi na-ekwute okwu abụbee ihe ọta ka emezin agbulu gị na-atọgbu ka ndị ọka ịchọ nkwụ ụdọ chiki kwọ ụdọ chike ịkwụkwa ụdọ agbụrụ gị na-akwọ ụdọ nke ị ga-akwụkwa ị na-achọ ọkwụm ụdọ iberibe baa na fụọ ezi ka ịbụ ndụ na-ata ahụhụ isi na ị na-ata ahụhụ ịgbara ihe bụ abụ jee bụ ndụ na-akwa baro jee bụ ndụ nọ n'ọrịa na-egbu nkwụ anwụ na-amaba jee bụ ndụ na-agba kọndọktọ di ya night ya nwa n'abalị ya onye kwadola ọnwụ ka na-asịzi onye ọzọ na ọ ya anwụ ana m ayala nja kwụcha amamihe alụsị ịdọbara fake pastor iwu ime nwa ma nje cheta ụdọ n'ime akpati ebe ngwa ya amara m onye ị na-azụ ga-eme ya iji mgbe ọbụla nchi ya ụdọ akwụzina Ibu onye ala gị na contribute na ndụ m ọ gbasara na nne si igbo nye na-eme gị n'isi ya ivaluo m ịmakwa uru mba ala gị more light ịba ma ọkpụ ọsọsọ unu ebe ibi kịta ọmụma na-akwụ ụgwọ nọ ndị mere ụmụ a provide ma mmiri ji asa arụ mụ na nwe shop ebe na-adịbe ama na-eji na chukwu iri tuo nwe so gwa m kịta kedu ebe si avalụ gị mụ na gị si kịta kedu onye ga-ebe akwa kedu onye ga-avalụ ibi ya ilu uzo mụ na awa onye ga-ebe akwa iyeri akwa ka ji don't worry mụ na gị so okwu ka ya ama value more light ịmakwa uru mbara gị ekpere niile m na-ekpe n'isi gị na iji aga n'iru shop ife imepe ọ bụla bụrụ ekpere na-ekpe n'isi gị ije na ya akwụba shop niile ekwuba more light ị na-aga n'iru bụ ekpere na-ekpe n'isi gị amen more light kịta ka ị bịara ọ gba ekpere gị mgbe njiri ọ na nda ekpere gị na cross main road
Ekpere you can build all the brand, all the businesses in around the globe. Ekpere gị. Ọ bụ ndị first of all. Na agafubu na nezo Igbo kpofutie nka na task force. Ịchọ ka ekwu. Gị na-akpọrọ m afa. Onwe gbasara m n'unu. Ọ bụ onwe na-eme gị n'isi. Gị na-akpọrọ m afa. Ị bụ onye ala. Gị na-contribute na ndụ m ọ gbasara na nne si Igbo onwe na-eme gị n'isi. Onwe gbasara na relationship unu. Gị na-akpọrọ m afa. Ọ gbasara na nne si Igbo. Gị na-contribute na my life kịta. Ọ dị isi atụrụ gị mma. Iwe kwa Ọ nọ m nwa m nke na-ekpọrọ m afa. Kanawa. Ọ dị isi mana ị na-eme. bịa nọdụ. Ife ọ dị ka mmadụ gị na-abụ na-emekọ ihe. Ndị Igbo. A na-eweta iwu. Ọ apịwa gị isi one day. Ọ ka o si eme. Agọrọ gị n'arụ. Is your brother? Little bit.